There is no way God will answer your prayer. There is no way God will answer your prayer. Ibere Nwachukwu aka with a carnal-minded soul. Ina Nwachukwu aka. Gidi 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 gidi. Ka ebutere gị onye ngwọrọ ka ime ka ọ gaa ije. Na-agata daa Chineke ahụ iji aba mba disappoint ya anaghị. Because na ị mara Chineke aka. O disappoint ya gị. Ị mara Chukwu aka. God does not do things that way. Ime ana nọ nke ịma aka mgbe Chineke ya azaghị ekpere ụdị ahụ ị na-echebe ịnọ na trials and temptation or trials and tribulation. Chineke azaghị ụdị ekpere a mana ọ bụ anọ nke n'ọka look at you ị na-eje edejere Mathias aka. Mathias ị mana ọ kwadoro akwado kee ajị n'ume kee kpụrụkpụrụ n'ume ị na-eji ama Chukwu aka. God cannot answer you such prayer. Even that thing just like equivalent that na ibera bịakwute your father like etu ọnọgọta abịara m bịakwute my father wee gwa my father si ya na ihe nyewu m 100,000 now na ịma na ebe my father nye m 100,000 now ọ ihe ọ dị ka ya ihe ọ dị ka ya bụ ịbịakwute mpa gị esi ya daddy ịma na ebe my father nye m 100,000 kịta ngwa choose time choose date and venue mgbe ahụ Chineke ya ele gị anya. I know ma achọkwa ego kọmentị mmadụ Chineke bezi ele gị anya sị gị oke mụ ka ị na-ama aka mụ ka chọrọ ite ure ọnọdụ ka my son nọ na school ọ bịa bịa na-agwa sị m daddy they say we should buy this thing. Sorry, also daddy my school cup a break here now. And say I don't want, I will buy another one for you. Onye nkuzi ebe na-acha m ọkụ wee na-asị m nna kọpụ nwa gị etu akụwa na nwe sị ya I no go buy am. Ngwaje sị ya I no go buy am. Ihe na nwe na bụ reality of life. That is what is called reality. My son gwara m na kọpụ o ji agụ akwụkwọ mbụ ceramic na ọ kụwara and now kọpụ ngo na January. I should buy another one. And see, don't worry, I will buy. After 2 days, onye nkuzi ya bịazie kpọọ sị m na kọpụ ya kụwara mana ọ chọrọ ka nwa m nwoke were kọpụ ọzọ ṅụọ mmiri. Nwesị anti ma asụsụ kọpụ ọ bụ na ọ pressurize m zụọ dị kọpụ I no go buy am because na kọpụ ahụ enyere nga ka i wee jee akwụkwọ na January o ruo January February kụwa dị kọpụ na-asị m go another one. I no dey thief adị m azụ ori ọ ife Pastor Jerry dị ka kịta. Pastor Jerry jere ama Chineke n'ọrụ onwe ya aka si ya ịma na ebu Chukwu oya come hear this person ngwa lee ya ngwọrọ gwọọ na onye isi gwọọ na onye ekpenta a wee tee gị ure tee gị faka tee gị rịgịrịgịrịgị. A great opportunity Mathias na-achọ achọ ka ị just were bọọlụ pass ya just like you carry ball from your opponent from your post gbagide o ka ijeje score goal buruzie bọọlụ ahụ gbakwara ya opponent n'aka your opponent agbapụ bọọlụ kick ya out o wee tee gị rịgịrị tee gị faka tee gị ure mputu. Look at you ị chọrọ ịgwọ onye ngwọrọ. Gọvanọ Soludo kwesịrị ịga were ndị udo ga-achị na ndị agụ na-eche mba gaa na the church ozugbo confiscate the property. Ị na-agba ọsọ miracle. Mathias nọrọ onwe ịma na anụmala ka ikpe nkwụmọtọ anụmala ka ịjọji ihe otherwise mụ na Mathias anaghị eme the same religion. Abụ m a Christian but in this case I support Mathias. Yes, ka m kwuo ka ọ dị. I'm a Christian mana in this aspect I support Mathias. Mathias has won you hands down. Mathias gbara gị 3-0 home and away. Ihe o ji gbaa gị 3-0 home and away na agụwa bụ Pastor Jerry ji aka gị wee ka ị match. Mathias nọrọ onwe na mgbuka ebe ọ na-akọpụrụ 911 na ọrịa onwe na mgbuka ebe ọ na-akọpụrụ tipa ọ tụpụghụrụ gị ọnụ
and Mathias na-agba all this akụrụngwa tackle. Onwe dị ka o si akpata gị afọ, Mathias amadị na ị na-eme exist. Onye Mathias na-agba tackle bụ nwa baby virgin according to him. Everyday ihe Mathias kpụ n'ọnụ bụ baby virgin. Lovet, AJK, JKF, AJK, KJA. Onye fe Mathias kpụ n'ọnụ, ọ tụpụhụrụ gị ọnụ o. Ihe a na-akpọ ihe nke a bụ onye metere nwa agụ nọ n'ụra o. Mgbe nwa agụ ga-abịa gba n'ọsọ. Onye metere nwa agụ nọ n'ụra. Mgbe nwa agụ ga-abịa gba n'ọsọ. Mathias nọrị onwe ije kpalie Mathias. Jekwabe si ya kpọrọ ndị ngwọrọ bịa. God will hear you. Odonu na anya na abarakata abaka a na-eme n'ụlọ ụka. Odogu na anya na arenji chapter 1 verse 18 ka a na-eme n'ụlọ ụka. Ọ bụrụ na Mathias a challenge gị now, ọ bụrụ today bịa mee miracle, chịkọrọsịa ndị ngwọrọ, fake ndị ngwọrọ, chịkọrọsịa ndị kpuru isi, fake ndị isi, chịkọrọsịa ndị kripụ, bịa ozugbo, kpakpakpakpakpa, chinye clutches enu, etu esi wee chinye clutches n'Ọka. Gọvanọ anyị bụ prọfesọ wee attend ya ebe a chinyere clutches bụ the same color. Chinye clutches enu bụ the same color. Brand new clutches n'Ọka. Our governor bụ Soludo bụ prọfesọ gụrụ akwụkwọ enu gụọ akwụkwọ ala, nenecha anya bụ miracle aha, kụọ aka sị God I thank you. Even that there is something wrong somewhere. Governor, as a matter of fact, urgency, I want you to take ndị udo gachi na ndị ebube agụ, sorry, ọ bụrụ ebube agụ, God forbid. Ọ bụrụ ebube agụ, agụ bụ n'Imo State. Udo gachi na agụ na-eche mba. Gabanụ n'ụlọ ụka aha, gbachie the gate. Let that big warehouse akpọrọ church mee gịnị were na wee merezie ebe a na-arụ factory ka na-ewe ụmụ anyị n'ọrụ, because in fact a ga na-eme this contest from church to church. Abịa akpọpụta gị bịa kedu ihe ị na-ekpe, isi na ya na-ekpere Chineke nke osu nke ndị ga-asị gị no problem. Do you have faith? You work with your faith, fine. Oya ka e miracle imegoro, you will use your hand and list the miracle ndị imegoro kemgbe dị chọọchị ji wee bido exist. Ọ bụ na isi na imego onye isi ọfụ ụzọ kpọpụtara gị original onye isi na ọdọnọ one side. Ajụọ gị kemgbe iji mebe ministry, iji mebe healing, onye ngwọrọ agaghị ije na ministry gị si yes. Akpọtara gị onye ngwọrọ nọ na Eke Ọka, onye ngwọrọ nọ na Unizik Pedestrian Bridge. Ajụọ gị sị gị imego onye kidney problem o nwere onwe tụrụ miracle, si yes. Eje na Mkpọ kpọtara gị onye kidney miracle. A kpọtara gị onye kidney a wee sị pim onye mas fese pịọ ngwa si gbuo weso, egbuo weso, gịnị eme kpọrọkpọta gbaa n'ihu ehi. Ọ bụ ha na-emecha ọnwụ onye ihe iluru were agara igwe tụtụrụ chọọchị ga-agbachie, were kii gaa na River Niger tụfuo kii, agbachighara chọọchị ahụ were kii gaa na River Niger. Sọọsọ ihe ga-azọ gị ndụ that day bụ na ajụọ gị kemgbe iji mepee chọọchị gị a ị na-eme miracle. Jọzụ gwa ha na ị naghị eme miracle. Enwego onye isi ịgwọrọ, si ya na egwọbeghị onye isi. Enwego onye ngwọrọ, egwọbe onye ngwọrọ, gịnị ka ị na-eme na chọọchị ya? Si ya na ị na-preach gospel of the truth, gospel of the Lord, ka mmadụ ka njọ kwụsị, ka arụ kwụsị. Ikwu ha nọ na gospel nọ ị na-preach for gospel of the Lord ka njọ kwụsị, ka onye ọbụla benata aka na arụ abụ chọọchị gị ka bụ ụka ị na-aga. Ịnwa anwa kwuo na imego miracle etu odumeje si wee kwuo na akpọtara onye odumeje onye ana m afụgasị ndị bụ clutches ndị ezinụlọ ọgụ odumeje apụ na-afụgasị ndị jigasị ka ihe a na-akpọ ma clutches ma ndị enyiwere na-azọcha ọkpa ma ndị fibroid. All those miracle niile a ga-akpọta ya na Ego Square n'Ọka. He perform a miracle before the governor. Ọ bụrụ ọsọsọ ndị oke ite ka a ghara achụgharị na ndị oke awele na ndị eke ibubo na ara agba aka na udu akọ mmiri. Ọ bụrụ ọsọ onye ka a ga na-achụgharị.
So nwanne m nwoke Pastor Jerry Nwachukwu, sorry for the disgrace. Oh, if were you, I wouldn't. Okay, it's like you want to trend. I want to actually trend. You get trendy. All depends the case you trend. Yeah. You watch. I love it. The trend the news ojo. Sister love it. The trend the news ojo. And I be today. Before love it and watching all by connection. Yes. Before love it and food in water. All by connection, all by miracle. In fact, before all of it, I food in one now. Unless no matter how was in Nigeria poor, January Ghana, Monoya Ivory Coast, Monoya Kenya, Monoya Bidoibo. Or when you Cherepani, more 5 years, even under Nigeria, I radically easily to forget. Although I 2-3 years, I forget the miracle of Lovett. Oh, like a Lord, and all Lord, let her not post it on social media. Purpose where the Diggers Association of Nigeria digging deep. I can dig here out. The post where they be made testimony to fake. So, Pastor, and they can watch about some gullible members. Give you on Sunday. Praise the Lord. Hallelujah. The Lord says that the name of the Lord can never be mocked. Woe unto ye that want to mock the Most High God. O preach better goes yoma. O preach better goes yoma. The gullible followers in your tithe in your offering. Next where I can me Mathias promo. I want a moon naturally blown in Nigeria. 24 hours is going to get celebrity. Mathias no the way they face it. Ndo na-efesi ọkpọghọ gị afa Mathias amaha na ị na-eme exist. Nwa Chinemere TV Chineke bụọ gị ọnụ ka m blọk ọgụ. Come on, get out from this page. Jee jụọ pastor gị na omego test easy. Come on, get out from my page. Anụ nwụrụ anwụ. Susu Boaba, suspend you life. You know one thing about me, Hebrew nonsense comment be here. I will not only block you, I will report you. My report to you, so that we can lie. I'm not remember this way. A better chokwa moku. I will report your page. Report you, you won't be able to see my page in your life again. You would have another account, I block you. So, ndị na-akwa Mathias nwanne m nwoke nọrị onwe ọmaha na ị na-eme exist ọmadịghị ebe ị nọ because ị chọrọ trend gbachapụ ọsọ fio ịkpọ isi n'ikpu nne ewu jede edemede Mathias mgba bịa uche gị bụ na ide ha n'ihe na Mathias ya agba ọsọ iche na ide ha n'ihe akịta Mathias agba ọsọ Mathias bụ ihe ọ na-achọ ihe ọ na-achọ n'uke enu ka ijọs were nye n'uke ala inye ha na ozugbo pam Mathias ewerekwa na ya ihe a na-agba nke a grab it now or grab all the opportunity wee were tegu faka tegu ure. Well, the ure would have been more sacramentum ma ọ bụrụ na ị nwara anwapụta na the contest. That's why Bible says, do not tempt the Lord your God. Anwana Chineke gị ọnwa. Anwana Chineke gị ọnwa maka Chukwu amaza gị ekpere. Ekpere Chineke na-aza bụ ọma na ọbụla gị ji aka gị wee ka the contest. Maybe na ị na-pass through persecution. Ị na-pass through tribulation. Ị na-pass through ihe isi ike. Maybe na gọvanọ ji aka force work with ndị DSS tụọ gị handcuff. Ọ mgbe a ka Chukwu ya abịa manifest his name. Ọ bụ na ọ ga-ebe challenge ya Chukwu. Ọ bụ na inye m ji guard akwụsị m ife gị Chineke ya asị gị ọ ga go to hell efe na m anabaghị gị ayọ. Ọ bụ na ife m na ọ ga-akọma ndị okwute bi n'ime ọya ofe
Oh, you all the care. In a worship Chukwu by Jamba. You worship God by Gene by Jamba. Now when him God, Chineke, I will disown you. I will not do this. Oh God, get out. Get out. What do you have to put? If you want to worship God, you worship God. If you don't want to worship God, Chineke help go niru olagni final. I support Mathias for disgracing your personality because you are the one that first disgrace yourself. In the low key, you did not even invite Mathias. A better way crusade, Ogazo. Your crusade in the low key, Ogazo. Go. You get Jazo because get a Mathias Amagahaka. And the Niman Ogazo Qua. God might probably, because God is a miracle working God. Or Megwanaga miracle, to any of miracle in a church, or Zwo. Or they get Zwo or Kueko. Because I'm going to miracle day. I will not lie you. Yes, God is still the master healer. And Chineke na warrior. Some doctors in the hospital will tell you that we heal, we prescribe drugs, we give medicine, but God heal. Iya afonye gbajuru agbaju juru eju na nwoke omajiri danwo ifonye this lame na achi enwu ine na ya tata diko na nwa echi oma anwu okade oburu gini o sie nere anya odida mechara dị ndụ nke dị ndụ ahịa bụrụ megịnị da nwunyo ya na abariwa. Hallelujah, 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 hallelujah. Praise the Lord. Gaa n'ọrụ ala agbana gị Dr. Magabush. Which miracle, God? Which miracle, God? My brother, respect people's belief and religion. You get why? You will only come in between their religion if they are using their religion to do what? To scam people. Omenala na scam ndị mmadụ ruo echi. Omenala enwere ndị na-ejikwa afọ omenala a scam ndị mmadụ. When they just focus, a scam on them, a scam in the barabo. But they could have a scapegoat or get where they hold your marage. Nene G, yeah, he believe not scam on them mother. Or ne G, and them mother put the name again. Now scam on them mother. Kita Mathias, don't be surprised on Sunday, Kita. Omena Nabuzo Ezeaku. Open had a mother 500. Had a woman 100. From church Jerry. Church wa Jerry. Bia ikiri. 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 This boy be idiot. Otilo. Idango. Dale be Otilo. Huh? It don't go, Dale Botilo. It don't go, hey. Guy, it's like I got a game. Go out with Jerry. Okay, make a special video. Like the Kaka live video. Maybe post tomorrow on page my wife. Nagable Jerry knee because it's a no working knee. I help organize knee. Check out my even in my comment section tomorrow. Let nobody come under my comment section tomorrow where I preach. Touch not the anointed, and do my prophet no harm. Do not judge, so that you will not be judged. I want 1 hour tomorrow. Come my door, Jerry. Wah. May say I tomorrow. Honorable women, Jerry Buputo way. I get near Jerry Aka Lenny tomorrow. Oh, what a member 30 on Sunday. Honorable Moa. Ana m eme na nna agba okwu Chineke mgba mana ana m eme nobody disgrace anyị nwabụ ndị Christian
then I get any one I can make it Lenny. For now, and I bag 3-0. Home and away. And I make any and I bag 3-0. Biaikiri. In Apple, there are a number of quantity. Huh? In Amukai. And I go to quantity. What are you for change? What were you doing? Okay. My other feature will tell my other feature. Anaba Jerry 3-0. Na kewe American guy with the viral link because na Mathias about a live video. Ibun kaku on my way to if you see the Mockery. He go. 5 years of madness. 5 years of madness. 5 years of madness. Don't ever come to my comment section tomorrow to advise me. Saying JPac, here man of God, as a judge not, so that they not be judge. Bob Trame. Three-0 ka agbara mma dog leg for 3 good video on me mere tomorrow 3 video na anu oku agbara m na anya nwere content as you can see oi if up our content when ihe na ara nwe aka nwechekwa aka ọrụ dị na Nigeria we don't have work now, we are jobless. I na-eche ga afọ up ka anyị were China so eme no nwe asoro si apịrị ba iwepụtara anyị onwe gị anyị ga-eji ga-akpara ego mụ ntụ agwụgba na ahụ ka anyị were gị mezuo dollar account so tomorrow ebe iji aka wee kpọpụtara onwe anyị akwa Lovet egwuchago na gbu anyị ahapụgo Lovet anyị achọghị ịkpọzi anything Lovet ka hapụ Lovet ya wuoro onwe Lovet egwuchago nobe only Lovet go rain let another person rain yota wa turn by turn Lovet rain o chere onye ọzọ rain kwa ọ bụ Lovet ka hapụtara obodo ịghọtara so ọ bụrụ Lovet ka apụtara obodo so Jerry anyị ga-enyere ya aka ị ga-ewu ọkwa ịghọtara kwechọrọ trending don't worry you go trend iwe ọja today niile nwere video ife m posturu I no post any video achọ nke onye ọbụla postu chaa ka nke onye ọbụla gacha viral ka nke m wee bịa anyị nwere content ọrụ adịrọ we are jobless so emere onwe gị onye isi ndị ara by fuck up all through you ka anyị ga-eji agbazu dollar account the month because ịnwa ha na-anwa fuck up anyị achina anyị were gị wegere China anyị ga-analyze gị anyị mee ga-analyze ịghọta anyị were gị wegere analyze ya ga ọfụma etu ọ ga-esi adị mma were gị gbara followers so don't be an scapegoat. So wait, down. I'm coming. Joy is coming. You man, I hang me here. If we friend boy, we go here get that man and there we problem. Whatever you oh, come to here if any see because you want to go see any who are going to see any see. Attack G. Kingi Ozilo emere gị ịwa Ozilo emere gị taatị yeah ife na-akpụ ya bụ 30-40 rough coin nwa agba gụrụ n'egwu 30-40 emego m video n'abalị adobe no in the morning drop where na ala JPac dị mere m 30
ngeme ya 40 adịgo m oke m wee wetugo ọchị ha m wee wetugo ọchị nwanne m wee wetugo ọchị dị ndị na-emere m 30 ngeme ya 40 adịgo m oke m wee wetugo ọchị ha m wee wetugo ọchị taa look here nwa abagafegonu nuclear okay look here mana today bụ 18 ka emere contest emechara contest Mathias win o nwanne nnọkọta m nweke ilu gịnị mere o ji wee win o maka na Jerry Nwachukwu bịara ka contest ya wee lose o chai ife adịkwabeghị ọ sị na ọ dịkwabeghị oge maka gịnị mere na this guy emego onwe ya onye isi ndị ala that is why o mere m 30 m ga-eme ha 40 adịgo m oke m wee wetugo ọchị m wee wetugo ọchị nwanne m wee wetugo ọchị dị ndị na-emere m 30 m ga-eme ha 40 adịgo m oke m wee wetugo ọchị ime o ji nyere m obi aṅụrị bụ na gịnị anyị kwuo maka our prophet a na-enwe much wahala so aṅụọra m iyi na m ekwusi maka my daddy in the Lord our prophet I'm saying everybody day ka mụ nwa day kwa make it obila say na nwa ya magatako mana evru jeria onye ọma jeri onye ọma jeri jeri mo jerie Jerry m ga-achine tomorrow taa m ga-eji ga China Mommy Joy ndị na-emere gị 30 ị ga-eme ha 40 Joy iwetugo ọchị m wee wetugo ilo ha nwanne ị ga-ewetugo ija halabedibidibidibidibidibidi Mommy Joy saa digi ị chọrọ adịrị m mana m nwasị gị chelugodi but ị chọrọ adị m nwanne biko waigo ha ọ bịagogo ọ sị fọm jai bedabedabaligo bedebedebedebedebedebedebedo bigi jagadababedibo ọ sị na o si Ebonyi oke anyị ga-achụpụ ga na Anambra ka iwe naba Ebonyi ka iwe jeze hosuo that your miracle na Ebonyi because na gịnị mere enwere ndị ngwọrọ na Ebonyi eruse na Ebonyi enwere ndị isi na Ebonyi eruse na Ebonyi enwere ndị ngwọrọ na Ebonyi enwụcha ndị ngwọrọ na Ebonyi nwanne ị ga-akwụkwa ndị ara taa Chineke aṅụọra mkpụrụ ụba nka Mommy Joy nwere ike ịgbatara vidiyo ma ọ bụrụ inweghị ike maka mgbe akụpụghị ozugbo ikiri this my boy kai ama m na ọmụ oriri this my boy this my boy na-eme ka onye riri ama na ọmụ oriri ya ha ka na-ajụ onwe m I will come back from Togo, lock my business after 7 days dry fasting. Still, here can ebe. Ọ na ọ dịka mmadụ sị gị na onye na-aṅụ nkwụ na-achụ nwaanyị na ọ na-ese ebutewu ego. Mana ya nọkwa di ya efu ọgaranya egore ji gad mere enyi nwaanyị bedde ọkwa side chick si dịkwa na-arụ plaza na-arụkwa ihe niile. Mana ajụzịzi ego esi ndị a na-ese ebuzi ego alcohol na ndị a na-ese ego nkwụ. Ke ndị na-esevu ego alcohol na-esevu ego nkwụ na-esevu ha naghị achụ nwaanyị naghị akpọ ụtabi naghị aṅụ siga ya naghị aṅụ ta nwa nwee ka ị na-emesili wee dakwara ogbenye ụwa nke a nwere ka ọ dị o dea na-ebuzi onye nwanne na-ebuzi nwa nwere side chick ga na-arụ plaza ọrụkwa ikiri ma bụ nwa ọkpọkọta just watch ya na ma abụghị ezigbote ọkpọ ya na abụọ ebe ọ bụla mma na-akpọ this boy okwu ọgba m nkịtị igiri a gwara mmadụ ya ji echenji afa etu esi aza afa etu esi enwe afa lọkụọrọ m ụzọ ahụ bịa ebe a kwụrụ ebe a ọsịsọ na-apụ ara bịa ọ gụ maka nna akpọ bịa hie
Bịa here ọsịsọ. Come here. Jee chọrọ ihe eme onwe gị ne. Ego gịnị? Okooko a na-agbapụta abalị ntụ ogoro kaịkaị n'ụzọ ṅụọ. Ọṅụcha aka gị ntụ ọ gala enu na-ehi ụra ka atụrụ. Dịka ka afọ ọrụ mmadụ dịka mkpi. Okwefere afọ ọnụ a ịnwa na mụ na ya good morning anyị ga-ekene bụ iwere izọ kpụrụ nọnsensị adị n'afọ ọrụ ga look at na ihe mmadụ bụ n'ọnụ. Kedu ị na-aka na-amụ ịmụ amụ ebe a ma amụwa agha ya ka ị na-amụrụ amụ afọ ọnụ akịta dị ka mkpi na ihe ịdịka afọ ọnụ akịta dị ka mkpi na akịta ihe agbekọrọ ihe agbụ ihe agbụ afọ ọnụ akọrọ ihe agbekọrọ ihe agbụ ihe akpọrọ afọ ọnụ ka ihe agbụ nekọrọ ka brọsh kara nka ọ bụkwa na ọ na-eti nego osiba ka clean everything ọsịsọ na ihe mmadụ buru ọnụ na dịka ebe esu na-arahụ ọzọ this man is onye abụọ ụmụazị 33 years ha nwere ka ede ha nwere ka ede kedu ihe na-achagara eze ka kedu ihe na-achagara eze ka akwụna ka afọ one ka ede gịnị bụ something years afọ one ka ede ebere kịta eme 35 years wee na-eme ụbụrụ na-eme ka onye riri eri ka ihe ṅụrụ n'abalị a gwa m eziokwu ṅụrụ action bitter mgbe ị were ki na-apụ kịta ebe ka i jere jee wetara m dị ncha m soro gị baa n'ime na wee fụ sachet of action bitter ka ememe gị bịa nso ebe a bịa ebe a bịa ihe kpụrụ ya kwa elu jee wetara m nata action bitter saa ahụ iji egote my wife gwara m n'ihu action bitter anyị na-apụ eji egote ebe ka iji egote ịṅụcha ntu a dara wee ide ịṅụchara ntu a ga lie na-ezu ofe onugbu ikiri jee wetara m action bitter saa ahụ igotere bịa ebe a ka ihe ṅụrụ na mazị ka ihe ṅụrụ mmanya iwe na-aka kwugharị ka ebe gị mgbe na-eje gba ije ebe ka ị nọ mgbe nna kpọgụ wee gorozie sachet laịta dị n'akpa gị ka ihe laịta a na-eme laịta na-ada adị n'akpa gị ka ihe aṅụ sịga kere aṅụ mkpọmụrụ mmiri na mkpọmụrụ mmiri but kezie laịta everyday laịta dị n'akpa gị ka eji laịta eme but gịnị ka laịta dị n'ime akpa gị eme nwanne nyaa laịta dị n'akpa gị nyaa laịta dị n'akpa tata kwa laịta dị n'akpa gị why is iji ejide laịta steady nke m nọkwara dị na daba bụ laịta dị ebe ka eji eme ebe ọ kichin na palọ bụ kichin biko bilọd bịa kpọrọ nwanne gị nwoke bilọd onye a nwanne bilọd no nke gwasị ga vidio na-emegide nwere ike some people akọpịrị dia vidio were enye bilọd onye mmadụ onyere gị aka because na ịkarịgo m emego m ka m nyere gị aka fụ na enyemaka gị ama m ebe onye esi bịa ama m na aka onye aka arọ bụ na aka mmụọ na-echebe unu ka ezi ọ na-esi n'aka mgbe ekwere ka enyere gị aka na ihe mmadụ na-ekwe na kọmensị na ịṅụra nkwụ na ịṅụra nkwụ mgbabazie mụ na nwa anwa afọ aka ire mụ na ha mụ na gada nwere problem banye mụ nọ mmepe dị steeti ka edi ka aka ya ebe ọ dị don't worry, ama m ihe mmemme gị onye ga-azụ ọ gaghị help him onye adịghị mma help onye adịghị mma help onye bụ onye ebe na-ebe nwanne eze obi only help onye dị kịta bụ ije kịta akwa eme ihe na eje akpụ ọ sị who use him
I'm not going to use it by mistake. I'm not going to use the boy by mistake. Because everyone now joke this sudden contact and then my mom may use it by mistake. Because he can't use the users. He didn't go use it. Like Papa use me. But sure, I also. You know, I like to do. Chihuahua. Yeah, boss. Why did you turn? Why talking to my fans like that? You told him you are J. I am the only solo. You are only son. Kaku, everybody. Oh, yeah, I need the help. Oh, yeah, Benebe, one day be Lord. Oh, yeah, Benebe. Oh, yeah, well, they're called he jig, no car. Be able to. Because no one will go to the garden. Come on. It's a money guy. Oh, each other. Okay, each other. Yeah, my back was so. Yeah, back was that. Can't get it. Winners can not. Winners. Yes. Can't get it last year. Guess the last year. We could then can't get it last year. Came ministry last year. Last week. Came ministry last year. Minister de la Gola. Can I have a ministry last year? Minister de la Go. Bob have a ministry last year. Minister de la Gola. Minister de two. Where again? You see that too. No, Gola. Oh, my, all the image make wabi. Because Monagacha is it? All of Zion can go last year. I'm a kid, I don't know how you know. They have a ministry last year. Oh, Zion now. Why the heck is it? Huh? You know, as long as on the money, you got the oka. Why the heck is it now? Well, I got an activity every Sunday now. You did work about this year. I'm an activity every Sunday. And when I'm child education, my birthday party or housewarming. Or meet him in the village or meet him in the club. Why this year? Because actually, how much my chance can Jaga now? You just get this year. Huh? 2 times can get this year. Why the heck is here? And when I'm chance now? You want a chance from Monday and we program till Sunday. We have a chance. On Monday, but on Monday, my God, business and God. Oh, pressure, can you hear the very good pressure? Or free, cause ever count one now? Ever give me the pressure? Not traffic. Akumogola, that's ever give me the pressure. Huh? Ever give me the pressure email. Not traffic cost with the camera operation now. Can no traffic one. But can was traffic now? Can was operation? Can was operation of the traffic? Mana free came again now. Huh? Mana free came again. Mana free now. Can you now give honor to whom honor is due? Mana free came again. Akumogola, that's free. Ego. 300,000. Akumogola. Emuru nwa ka ogene ka emere CS emuru anara ge nwa operation kamena which operation appendix ya anara ge gene 300,000 money was not free not on the foundation 300,000 ka operation kamena is a hippopotamus eze hippopotamus Ọmụnwaanyị na-ekisi kwa ọnụ ahụ, bọkwa. Ọmụnwaanyị na-ekisi n'ọnụ. Na-ekisi la. Na-ebe ka na-ekisi. Na-ekisi la. So ị nọ n'ebe na-ebu nwa. Adị m ebu nwa na be gị. Ebe gị na-ebi hotel. Adị m ebu nwa na hotel. Ka ebe gị na-ebuzi ya. Okay, you must tell me ebe a na-ekisi dem. Ebe a na-ekisi ọnụ ga. Ndị mafia na. Nwaanyị na-ewere ọnụ nta ka isi ego. Na toilet. Mba, ndị mafia. Na ahụ aja. Na ahụ aja. Ọ kọmputa bed. Wait, joke apart. Wait, it's in the beginning. On computer building la. Can why in the beginning? The kiss, but the kiss. Care for the girl. Like computer building. Can I fair? Papa mafia la. Oh yeah, be. Huh? Oh yeah, be. Oh newu. Just about a newu. Huh? Otolo newu na. Care you wanna go? You wanna go? That's care for everybody. 20 years. It's a lie. Only for a picture na DP get there 40 years. Onye mpụrụ picture ya na DP na-akpa akpa ọ na-akwado akpa na-eme decoration bụ 40 years ka ọ dị. Nke anọ east na onye ka ị nwere? Nke anọ east na onye ka ị nwere? Distance relationship. Nke a Lagos akọọla. Onye ka ị nwere? Nke a Lagos akọọla. O nwere onye nke chiri gị nwanne nga akpọzi na video call gafee.
nke a Lagos ka ọ nọ. O nwere chi gị nwanne sị ga-akpọzi na video call gara afọ ya. Echi ụbọchị akpọzi video call. Nke a mba agadi ekwe nke na nke alụrụ for 30 years. Ọ chọrọ ikpuchi m na. Mere echere ịnụ ya. Mba. Why ji enyezi nsogbu? Friend ka m na-abụ na. Friend ka gịnị ya bụ? Yes na. O mee ebe dị nye frame. Frame a ebe ka ọ dị mere wee bil ka onye na. Ọ chọrọ ebe dị nye frame. Mmadụ si ihe mere wee bil frame. Ụbọchị ọ bụ ebe big. Wọ́n kwere ka anyị play ya kwụsị ihe mere birthday frame. Okay, kere ị na-adọrọ m aka ka ị na-adọrọ m aka isi ihe mere wee bil okwu ka ekwula alabega ebe mana birthday ya bụ nyaa ọ gago na nwaanyị emezi ihe okwu ka ekwula ịtago ịkọrọ ịtabe ịtago babata gị mana ọgụ ọsọ na ịbụ virgin abụ m virgin na atabe m nwa na abụ virgin na atabe m nwa na I'm a virgin, I tell them what I neighbor gịnị? I'm a virgin. When to when? Since going to 35 years now, I tell them one mom number one. Ita be nwa ebe ka ị na-atụrụ. Nchaka nna agba na. N'i na-ebe gịnị? Nchaka nna agba. So, onye sị gị ndị na-erisi ego gị na-adachi ego. Onye na-eri ego, mụ na-eri ego m n'ọnụ. So ncha anyị na-agbọ na nkịta ka e pikchọ ị na-enene wee na-agbọrọ ibe na-eri ego m na-abụ akwa pef and ibe na-eri n'ọnụ kwụrụgoro ọtọ ka mfe akwa iyi then na sheta ngo ihe ngo sheta 15,000 15,000 nya bụ na last year ịchọ mkpọrọ gị jebe ngo ihe akwa ndị Hausa 15,000 na boutique na boutique na ibe bụ vintage na akwa ndị Hausa bụ 15,000 ya bụ ihe nwadị na-eri n'ọnụ ibe ngoli last year 15k ịchọkwa nche ọkwe nke ka e pikchọ nwa ị na-abụ ị na-erecha iwe gbọọ ncha ka e pikchọ ya abụ ị na-edere dị pikchọ ịgbọ ncha nne pikchọ mgbọ ncha isi na ị na-agbọ ncha na ịbụji virgin yes na so kedu nwaanyị ọbụla ịkpara aka n'ọnụ buru bilu bịa nwaanyị ọbụla ịkpara aka n'ọnụ buru bilu bịa so isi na ịbụ virgin yes na ka ezi ka isi agbọzi ncha ka esi agbọ ncha na because onye bụ virgin amaghị ihe ekwesịghị ịma ihe bụ ịgbọ ncha mba betụrụ m na ọ na-aga nna nwụcha họta ịma họta na-aga nwụcha ya onye gị na-ebu n'obi were agwa nwụcha họta họt na-ede anyị nwere onye na-ebu n'obi onwe onye na-ebu n'obi were agba ncha ọ bụ nwanne ebu n'obi na efugo picture before eji m n'obi ala ọ na-eyipụrụ gị akwa onye ebube akwa na so gịnị bara ịchọghị ịta nwa ọ dị ji ha ego ka ọ bụ gịnị ejiọ m ego na ị ga-ata nwa a meche ka m nụ nwaanyị ọgwa ya ọbụla ịkpara aka n'ọnụ buru bilu bịa eburu bilu bịa ejire m ego jụwa bụ virgin I'm a virgin over 35 years now. I test first thing tomorrow morning because I test tomorrow. It's about the law. I got virgin. Though why test I dey tomorrow because na gịnị na enyugo onye bịara nyụ ha na abụzi virgin. Mana enyo na-ebọlụ ncha nyụọ and enyo na alị nwaanyị ibe dị iche dị dị a ọbụta ọga onyonyo bụ onyonyo ihe ịpụta ha na nyụọ ebụzi virgin. Esipos na iti dị na alị nwaanyị ịka bụ virgin la ọhịa ga na-akụzi n'ụlọ ụka ọhịa na-akụzi n'ụlọ ụka ewu oge ị na-eji m aka na iris who use you gbabedo onye use you nobody ma ị na-akpa maka onye use use alụbakpa uche m dị n'ihe nleba eyuzo m eyuzo n'ọgụ gụọ na use ncha eyuzo m eyuzo iche uche m dị n'ihe nleba gọzi ibe dị si na uche m dị n'ihe nleba m na-ajikọ ibe ego ijide m ụgwọ dịka m beji gbagide ụgwọ ịba like ya so uche m dị n'ihe nleba ebe ị na-afụ m ka ọ na so ị naghị achụ nwaanyị ị naghị aṅụ nkwụ ị naghị aṅụ siga mba adị m aṅụ siga bụ ma akwa ma aṅụ nkwụ adị m achụ nwaanyị adị m aṅụ siga so why is it ejo m ego nji eje India for kidney transmission mana nkwụ anyị na-aṅụ ya ebutere kidney transmission ụkwụ nna nwa ma butere kidney transmission n'ọhịa ebutere kidney ụkwụ nna nwa ma butere kidney transmission gbatakwara guy biko ọmakwụkwọ m onye use with this my boy o were sị change that your name Ikiri that is very very bad name. Ikiri abụ mgbe ndụ ụmụazị ga na-azụ why is it Ikiri ka eze eji akpọ gị Ikiri Ikiri abụ mgbe ndụ ụmụazị
Why is it that boy kiri? Enye m nsogbu that time. You're not going to kiri. Enye m nsogbu that time. Just how you use go. Just how you use go. Abra mo use go. Oh, the JPac return that boy battery. I'm a battery. Chai, now you go away other battery yaka. Away other brain boss yaka. Don't worry, I'm asking the call there back. I'm supposed to go in a page. I'm on the end. Yeah, guys, here. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts in the comment section. Thank you for watching. God bless you. Don't forget to share this video and subscribe. Thank you and God bless you.